Ị gasị wee? Ngwa tụwa o gbapụ ọsọ gaa sara m camphor. Camphor. Olee ihe jikwa camphor eme? Na-agodo m ego m na-ajụ m cross question otu uwe m na-eshi like ya ị ga-ahụ bọọlụ mpaga pụta ị na-eshi ga eshi kịọ eshi akịrịkpa akịrịkpa sara m camphor m shi eme n'ahụ emena sị gawa ọsịsọ nụkwa take time gawa ka ije go ka ụmụazị nụkwa. Hello? Baby nta. Wow. I know. Did it. Ele di m. Okay. Ị pụtala? Are you pick your call? I'll go pick you. Baby nta, hello? Wow. Okay, ngwa che m n'ihu che m n'ihu all season. Ebe ahụ ka m ga-apụta na m epik om anyị gawa. Ọ bụ ebe ahụ gwaga ka anyị gaje na ha gaje Enugwu Ukwu ebe emege birthday. Birthday birthday nwa nwa eze na birthday nwa nwa eze eze His Royal Majesty Eze Nebo the third, nwa ya nwaanyị na Queen Judith Obianuju Ọfọra aka Baby gị hụ nga di ya na-akpọ ya Baby ote gị fe ntọ aha di ya kwanụ mgbe Mr. Sunday Ọfọra aka Park Fly ya bụ ndị na-ekwu iji I mean asị m Park Fly asị m ndị na-ekwu iji Park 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 Fly onye na-ete mana mmadụ m ihe ka ya pụtara n'olu Igbo ọ na Indonesia na di ewe onye Indonesia makwa guys Indonesia ga-agba nga mma niile wụ onye ṅụrụ ibe ya ṅụrụ ma gị abiko nwoke m nara m na-agwa gị okwu gị na-ekwuru m okwu ma gị mmadụ na ma gị nwunye m onye okwu na ụka mmadụ na ya na-adị ya nwaanyị ha wụ ndị okwu na ụka na-adị mma. Achọrọ mmanụ ịga ebe ahụ mee m disgrace. Achọrọ nwa agbọghọ bịara sharp kwụrụ akwụrụ ke na-akpabedo aka na-amụbedo nwa dịka gị ọ ga mkpụrụ ga ngụ ụta ịdapụta ụta mara sa iwu celebus na nwara ihe ị ga-eri eri na ego pasa money dey. Ebu moto enyi m nwoke abịaje oke ngwa o anyị gara nga ahụ bụ ihe mụ na gị eme anyị gara nga dị gị nọ n'ime tent ebe ndị gbara akwụkwọ na anyị sị ya Queen Queen Judith Obianuju Ọfọra baby happy birthday ama akpọ ya baby sị ya baby happy birthday taa wụ 23rd of December 2018 ọ bụ isi omeke ya ngwara ana m apụta dị ya n'aka m pik onwe taa asa nwa. Oh my God. Papa, papa, ị ma na ụkwụ na-aga wọm wọm, anya na-ele zamzam na-ele ya. You want to sneak out? Biko were ego gị. Chọrọ camphor. Ọwụ naanị camphor. A ma zụtara gị ụtaba. Ụtaba, ụtaba ka m ga-azụtara gị. Chọọ isi ya n'aha gị. When you say that camphor sef, I knew that you don't want to use it and do anything. You want to sneak out because you have another person. You can carry anybody and go to birthday. Sam, you can even like you carry all the Nigeria, the whole Nigeria, and go birthday. No, it's not my concern. All I know is don't insult my mother. Because if you insult my mother, I will not take it. My mother is your wife, oh. Your pride. Your lolo. Lolo Chief Imo. Eh? You don't know without her you'll be incomplete. Eh? And me, Ada Kere Kere, Ada Chief Imo, Ada worldwide, Ada Eji Eme. The Ada of Chief Imo. Without me, self, this family will not be sweet. You see, we are not complete without each other. Eh? And we are here for a purpose. You can carry everybody and go to the birthday. No, it's not my concern. But don't insult my mother. I won't take it, though. I won't take it. Papa, can I come at the front? It is doing. Can I come there? Because dibia gwọrọ ọzọ, ọzọ egbuo dibia. Ị mara nke a, ị ma nke ọzọ. If she comes, she will stay here. As for me, this is my daddy's car. Come on, Kwa birthday baby, Queen Judith. Ahụkwa m baby, ka anyị gawa. Ee, anyị garu nga ahụ, anyị na onye ikpọ gasị ya happy birthday. Atụkwa ụjọ? Ee, atụkwala ụjọ. Aga m agwa mma maka ngwa mma ịma ihe ọ ga-eme gị. Ọ ga-akọ gị kọkọkọm. She will deal with you. Ka gawa, aga m agwa ya. Start ya moto, lee ki, start ya, ji ya, start ya moto. Ka anyị gawa gawa.